Igbomovi obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Mgbe anyị na-etonite enwere ndị amarụ dịka ndị nticha emechaa baa ha afa kpọọ ha ndị 419. Mgbe ahụ enwere ofu nwoke be anyị so na-eme batara ọfisi mbọchị ahụ sị m na enwere telegram ya na-eche mechaa detin bata ọ na-akpuo na-ewe ọgụ ha akwụkwọ. Mgbe ahụ bụ eme a na-ezigara ndị ọcha ozi dị agha na-ese ndịrị ha nka emechaa kpọọ ha 419. Oliver wee mechaa bunye ụfọdụ n'ime ha nwee bagasịa klọb dị iche iche ọ na-ekwo a na-etu ha afa. Nwata ọbụla a mụrụ tata n'ala Igbo wee chọọ ka ọ kpata ego karịa ndị dị etu ahụ. Ebe a so n'ebe nsogbu bidoro. Anọkọtazie akpọwazie ya ndị Yahoo, si na Yahoo banye na Yahoo Plus. Mana ị mara na kịta na ọ bụrụ na ị na-anya n'imirikiti họteelụ ndị arụrụ maka ụmụ Yahoo boys na ha na-emechichazi, maka na ụfọdụ banyere n'isi mbido ahụ, ụfọdụ anwụọna maka na oge e nyere ha ezuo na afụghị onye a ga-eji mekwa ihe. Ụfọdụ enweghị ike imekwatazi level a chọrọ ka a nọ n'ime. Ụfọdụ gbara ara, ndị oyi ha niile so ha eme ihe na onye ọbụla egwu ebe ahụ. Ya bụ na recruitment ndị Yahoo boys na ndị Yahoo Plus na-agbada. Ọ bụdị maka ihe ndị polisi na-eme, maka ihe ndị polisi na-eme bụ afọ ha si napụta ha obere ego ka e wee mee ihe na. O bụrụ na anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata ihe gbasara ya bụ ọcha ha gbute dị n'etiti ụmụaka be anyị, ma ndị nọ na secondary school ma ndị jọsụrụ pụta, onye ọbụla nwere fon ifo ya na-apị. Mụ na onye otu m nọ ebe a n'ụbọchị tata maka na agwụ otu onye fụrụ na ahụ eke epetike ndị Igbo. Ugwumba onye nke m Ugwumba ekene m nọ epetike ikwuo gịnị n'okwu ihe ga enwenugoro etu ụmụaka si jiri ego wee yie gị egwu ma ọ bụ mee ihe dị agha. Enwenugoro etu isi fụ isi mbido ha fụkwa ngwụcha ha ihe gbasara ndị Yahoo Plus. yes ịmana esi na m ebido from 419 emechaa baa Yahoo. O mere nke iskipụrụ, o mere mgbe a sị na ego mbute nke a gafe a sị na o gburu ozu na ha isi and people misunderstood it general just no slangs. Most of them gburu ozu. Ụfọdụ o mechaa ha sị na isi onye ọcha dago. Ndị banye general just slangs ndị a na-egbu ndị ọcha mana Malaysia ya and most Asian people egbu onye ọcha. O nwere onye ọcha na-supply bụ ha ahịa before na ndị banye ji nwee ezigbo ego, ọ na-ebu ihe ya, ha na-ebu ihe credit oru one day ha bụrụ ma bakwuye na office jide the man sụọ ya akwụ bụkọrọ ego egbe ọsọ anatasị na isi onye ọcha dago viva baa Yahoo a na-atụ akwụkwọ bee Yahoo Plus nke bụ isi mmadụ. Mana ka nkọwarụ na ofufe cheki rekọdụ ihe niile ma mere Yahoo ife dị mọnụ na last 5 years. First of all, ka esi enweta ụnụ bụ the all letter attraction. O nwere ike n'isi mbido akpọta gị na bọọdụ ha. First of all, ike enye na ige iwe 3 million 5 million iwe na-amacha n'ịbata gị n'ihe a na-eme. Irigide ha na the money gbadata ebe 400,000 akwụ gị n'ọkụ. Nwere ka sị oje weta isi nkịta ma ọ bụ ebunu ewenye gị under money ihe eji wee goro Camry maka moto ha na mbido ha akarị Camry na-eji nika the money gbadatazie asị gị na orugo n'ihe meet nnukwu ọga ha ije temple then orugo nke eweta ọbara. O nwere ka sị weta nke enyi nwaanyị because na ya fụna enwe bond with family gị ije wetagoro isi ofu ma ịkwụ ọgwụ ewetara gị that money ha na last 5 years iwe bana major blood sacrifice and ibido ha mebie ife ihe eme bụ 3 times. O nwere ike iweta nne gị ma weta nna gị ma weta nwanne gị after 3 oru iji isi gị wee mie. And watch onye ọbụla jere Yahoo most of the ego ha karị 5 years ịda na-epụrụ ezigbo ala ọ na-edaruda nkere ma ihe ebichata na ya. So if a na-akpọ Yahoo megide kịta ọ na-evolve ụfọdụ na-abazi into so many things. Ụfọdụ tikwuru na church, ụfọdụ tiri na many other things. Mana nọ arụ bụ arụ ofe money ritual bụ arụ. O nwere ndị merie far back ndị nna nna anyị fa ịmasị na ndị bụ ndị ọgwụ ego. O nwere ike the same thing ha mere then ka ị na-ebido kịta
cheki family ihe gwọrọ ọgwụ ego ama mmadụ ahapụta na ya ụmụ ha niile na-adị useless bifo na-akpọ ha karịa oghere mechazie nke ha karịa ọbụcha nje wọtọfa karịa oghere ịkọs na ejiro ezigbo ntọala wee bido ha mana cheki onye ọbụla kpara ego juru oyi ọsọ ya bụrụ na ego gị niile inwelu n'ụwa bụ 500,000 that money nwere ike ọ ya dị ndụga ndụ because ị na-eseri nwayọọ nwayọọ ị na-eme expenses ị na-based on your money a na-ekwu okwu ebe ejefe ego ị na-ene ndị anya ha na ndị a na-aghọkwuo maka na ị mara na ife dị money gbara aka na o nwere expenses ihe eme mana the money ya dị ndụga ndụ bụ si ọ ya abịa ọ na-atọ ịka nkwụ ọ na-eto ata na ife onye kpara ego ọkpụkpa ọ eri ego etu ụmụazị Yahoo si eri a na-akụrụ gị aka ịbụ Yahoo ụmụ nwaanyị afọ alaiki ya gị na ụmụ nwaanyị na-ezuzugharị ifu nwoke mara Yahoo ka ọ na-eme ajụ ihe ọ na-eme ijọ isi ọgụ na-eme Yahoo gịnị bụ Yahoo nkasị na-ego onye ọcha how many of them ma adreesị onye ọcha how many of them ma phone number onye ọcha how many of them na-attract ego from ndị ọcha ga-ekwentị ka nkọrọ gị most of ndị be anyị na-akọrọ gị aka so na-ego onye ọcha sendirie ndị ọcha from London, America, even Europe cannot send more than $5,000 to Nigeria because over in America FBI and Homeland start querying that money. One but nwere ike isi na Nigeria buru 500 million je America mana eche apụ imagine more than 9,900 wepụ reason as no money laundry ọkwa mgbe laundry ebe ha wee no ijizi apụ so eche eme exports iwepụ money ya bịa Nigeria ya gwa ife iji eme and I have esi na oke ka nke okafọ ha nwere security ha nwere internet mara ihe dị na investigatory person gwa no not the fraudulent so ihe na-ese ndị bụ ego enweghị isi so hapụzi ihe a na-akọrọ ụnụ so ihe na-achọ na most of that money na-agwa gị bụ isi mmadụ ka ọ bụ ụfọdụ nwere ka sị gị na ụfọdụ pasị mmadụ ka a na-ele ụfọdụ bụ ndị na-eje ntọrị mmadụ kidnapping anakamọfra aja na ha nchara na-ebu ndị nọ na-apị onwe ihe ọ na-apị ifri ya na-agwa gị onwe ihe ọ na-apị ụfọdụ asị gị na currency ka ihe na-akpa forest trading nke nna ya kụziri ka nke nna ekụziri ya ụfọdụ na-eme ya maka enweghị fake enweghị original enwe fake ụfọdụ na-eme mana ụfọdụ na hide under guises wee na-etikpo ha so ụmụaka Igbo anyị dị concern because na bụ ndị Igbo ana because na imagine nwa ọgwụ ego na ije na ya sị na itin already onye ọzọ use gị because ụmụ m use gị eji m strength na ahụ wee zụọ ụmụazị so nwezi ihe eje butere ahụ nkịta ogụna ọzọ fọrọ n'ime m so mụzuru maka no ime megide ụmụ nke m affect because na ebe na Lagos asị gị data mmadụ bara moto si from my two na here ka ojodu mgbe o ji tetezi ụra asị na ọ nọ na side ụka afa ike ọbụla bata moto efe ya ọgwụ buru eje ka egbuo paasị ikeze elu dibịa si na nka na onye abụ itimba ya nọdụ already achụpụ ya n'ilo ọnwa mmadụ ka m na-eme gị bụ onye na-eme parents anabata gị na-akụrụ gị aka na nwa ya ji ebute ego nwa ya ji ebute gị nwa gị bụ ezigbo akperima ị mana even onye ohi ka ha mma onye ohi ji egbe tatatatata maka ụfọdụ ndị ohi agbawo mmadụ na onwe kọpụta oche egbe egbe na-edu too ọ narụghị ego dị better than ụmụazị Yahoo plus a because onye ohi na-akwafu blood mana ụmụaka na-enweta mmadụ ụfọdụ na-ede signboard eze achọrọ nye gị phone number ka ị chọrọ ọrụ bịa ị na-achọ ọrụ ịbata ha na ihere ha enweta gị ebe gị pass lee ma hat lee everything dịgasị na ma lee ma ndị a na-ele eri iche na-emecha kwu ya mụta ụmụ imegide ka nka nọ so ihe a na-ekwu okwu bụ ọkwa efu money ritual ọ dị so many guises ana ọ jọgburu onwe imagine that money more than 5 years above that sacrifice and once you don't do that sacrifice you are not living again. You're living more in bondage. Wumba. Nke a na nke. Okay. Nke mbụ bụ ụfọdụ si na-enwe ihe dị ka ọgwụ ego. Mana site n'okwu nkịta na ana aghọta na enwere ihe dị ka ọgwụ ego. Ka ọ tụgoro anya ọfụma. Enwere ọgwụ ego, esi na ọgwụ ego. Dentị bụ na ọgwụ ego bụ ụfọdụ aghọta ya, ụfọdụ je constant ọgwụ ego bụ ije gwọcha ọgwụ imepe draw efu ego na. No, that money doesn't come that way. Ọgwụ ego bụ that na ije ha gwọrọ gị that thing ọ bụrụ na ihe na-arụ kapịnta kwọpụta ị nweta biznes o nwere ike ndị ọnwa ha sị na onye good bịa ka ịlụ ọrụ mbed because bed ọdasi ya eji 2,000 ro isi na 30,000 also no problem ọsị gị lụọrọ nke hotel niile 300 beds ọdasi ọgwụ ego ha nwere ike nye gị connection nwee ike mana every morning bar gị nke a na-asị gị na mpe draw ebe ka demoni si kwe mana ego nwesịrị nọmba
ego asị na emepe draw ifu ego emepe cupboard ifu ego ma na na-agbọ ya n'ọnụ nke onye ka agbọrọ nke ahụ bụ nke 19 credit ọ bụ ụmụazị amahọ because na ego ọbụla dị na bank nwere serial ana ọgwụ ego ọgwụ ọsọ gị gwụọ ịma nje na bank je ewere ego because ha nwere mekiri na doors of every bank ịbata na ọkụ ọgwụ niile if not ọ ka bụ ije na bank na jaja gbogbo ego dị na vault apụta so gị ihe ọ haziri ime obi onye ndị na-ajụgwa nke a mgbazighị ihe na-eme nkịta naanị mara ihe ndị na-ajụ ya ga ama m maka na egwu achọghị ịba m ahụ na etu isi na-akọwa ihe a ọ dị m ka gasị na imetụrụgo na nọọ afọ 5 ka a na-enye onye a ọ bụrụ na ị banyebeghị n'ime kedu etu isi mara ụmụ ihe anyị na-akọ kịta maka ebidogo m tụọ gị egwu adịghị ama asị gị ga-aweta ọyị nwoke ka iweru mechara adịkwa ama you have eaten already na eyuzugo gị kemgbe ụwarị odekomri uru ya ba atụ na egwu nke ahụ ịbụ ma onye ohi sef bịatara ịbịa zuo ohi bụ onye ga anya n'ihu ọfụdat na problem inwe na family nke onye ọbụla zụgidere ụmụazị ọtụtụ ụmụazị na university has been eaten already so nke ị na-ekwu na ọdịka onwebeghị ihe m atrai ha nke bụ eziokwu bụ dat na o mere mgbe 419 bidoro ọfụ o mere one of our friend ama na nke ya dị brilliant aka nye gụọ akwụkwọ aka nye eme agba mbọ ọ nakọta wanda oburu white Mercedes chara bata nekịta moto nekịta nwezi abịa nwoke kọrọ m ihe na-eme ọsọ nsị nwoke mba asị m na 419 ka bụ ntị mizi nna onye 419 njụbazi ese asị m na ịtụ akwụkwọ idere ndị mụnwa wee so ha mgbe ahụ hapụ ihe na-eme hapụ akwụkwọ hapụ everything jebe na ebe a na-eme 419 nke anyị lụọ adị 18 dọrọ na ana nkịtị na-eche ka o nwere fast machine dị n'aka ka ọ rụpụta so ọ bụ na ije decha akwụkwọ na-eche ndị ọcha enye reply ewejere ọga ewee zaba mgbe aka na-eme fax na arụbụ fax dị na ebide akwụkwọ nleta ime onye ka emegideziri olu ndị ihe ego hụ wee jụọ one of our guys n'ebe ahụ nsa biko na ihe a na-emedoghị m anya kene nke bụ na anya na from morning to night dị mkpa juru 18 mụ ife anyị na-eme afọ ebe gosi apụta asị m n'ọkwụna etu ọrụ si ebido kama na m nchọ ka eti ime ọrụ nsị ka ekebe ime ọrụ ọ sị na ka esi eme ya bụ na wee kọwara m na o nwere mgbe na-aba na na-eje pịa omi na kọsị gịnị ọ bụrụ ije ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu wee sị igbo nke bụ eziokwu nwesị na ihe adịkwanụ mma kama ka anyị jee CBN ọ sị mazi gịnị nkọwa ha ka esi wee jee Central Bank jee zuo ohi ha sị na onye bụ ezigbo ekpere mana anyị nna ya oza biko ha chụọ m sị m na ba the more wee jụba question wee fere na most of them maka bụ ihe njụrụ ya nsị ka ezi wetara ebe ego Mercedes niile na ụnụ anya sị maka ụzọ Mercedes asị m hapụ na ọ na-anọ na-aje kọchara ebe egosipụta nsị mana ịkwara ndị mmadụ ya ama bikọsa mụrụ nwe ihe na-eme ọ sị m na ka esi eme ya mgbe ahụ mgbe na-ekwu ya bụ mgbe anyị kara na asị na echi ọ bụrụ na o nwere ụrọ nsọ m chọrọ ije ebe ụzọ ije ebe a na-aṅụ nkwụ chọọ ndị na-akụta asịrị ime ka ese nkata ma onye ha nọ na nkata ahụ sị na onye oche gị na-abata n'ọbata next week n'ihi ya ebupụta na so ime announcement mana asị fere ọmụhụrụ ya na-akpa nkata so eruzie mgbe ahụ nye nwe ije ndị mmadụ na onye ọcha ya batara even na-asụ je nweta onye ọcha na airport mana ọmụhụ na ihe unu jere bụ nkụsa and then because of this thing emego m so many research for that na check your life ihe na-eme Yahoo Plus maka ọ generation anyị eme Yahoo Plus wefu na ha ncha niile adaras more than 5 years and ụmụ one philosopher gwara m ọ sị that na enough money ego ọbụla dị n'ụwa ihe na last 10 years ọ sị after 10 years i change with that business enwe diminishing returns mana ọ bụ na i change ya nwee grace ọba into second decade ọ sị 1 decade then ọba into the second one na onye nwere extreme grace bụ onye gana nọ 30 years and onye nkwe ha bụ one of the richest enwe kịta na Nigeria so boku that thing si okay ma ghọtago and after ihe ọcha ndị nwere ego after 10 years onwe decline ọ ya mụ ihe kpere anụ ọ sị na ọ bụ na ihe na-azụ bụ mkpọ o wee na-eru 9 years gị change from mkpọ a ịdana adịrị ya ọfọ ma ọ bụ na adịrị ya something ọ na nwa gị take over from that business n'ihe deviate ile because after that ọ naghị aba 10 years enwe decline or enwe roll over so na that roll over n'ihe change from that thing so mụtakwa that thing ndị Yahoo bụ all very simple watch your life ncha niile and ha bido ha na go first camera ahụ second one si from ebe obi kwapụ and most of them na-ebi na hotel ife ji ebi na hotel cheno maka gịnị ụfọdụ bụ cheno network not only network maka ọ nwere mgbe ya bụ oluo ọ na-ede onye eji chụọ aja nwaanyị o ji o meru birthday gị bụ ụmụ nwaanyị gịze na ntị before mpụ na nke a just onye 1 minute if nwoke na-abụ ihe ọ bụla ịchọ iPhone 17 ogoyi ịchọ ime birthday onye gị 500,000 ihe ọ bụla ịchọrọ onye nye gị
n'anya ihe ọ na-eme ka i develop love ebe nọ ọ ka nye ma develop love ebe ị nọ reason bụ any the somebody eji sacrifice ike nye nwacha eji parents wee mee and iwe ọchị ndị na-emere gị fa nye parents fe ego ịma reason ha nye ụmụnne ha ego ka ụmụnne ghara ịlọv ya maka na ebe ha na spiritual dị asị ka onye lọvụrụ ya nụ onye nwe ike si na nkechi ha nwere na spiritual na ha nkechi na onye alọvụ gị so a na-eme gị datin isi na onye abụghị your lover enweghị gị ịchụ aja a na-enye gị ị na-ebu ka onye na-azụ ọka ị na-azụ ọka ụka na-ebuche na-ele ike ya enye jọ broiler ndị onwe mgbe ya bụ oruo egbuo ya oru ha na Easter ma December ma ọ bụ ọdịnala Sunday egbuo gị wee mee sacrifice so ihe a na-eme gị ekwesịla ka eme gị again onye ọbụla nye gị ode ga agbaba ndụ ụka na-ede emeghị tatụ mee echi niile si not in love ọ dị mma ọ bụrụ na ị na-anya ị na-achị azụ anya dịka ọ na ha okwu a eji m anya m na-eche ụfọdụ ndị mma kpatara ego mgbe anyị pere mpe ezinụlọ ha agụụ na-egbu ha tata e nwere ndị nke bụ na a tinyere ha na kọmitii a na be ha maka be nke anyị township bakwutere anyị o mee mgbe aha a na-ama ha na ọ ga-enwe value bịa nwee value mana mgbe aha ndị resachi ụfọdụ ndị a tinyere na kọmitii a na be ha garịrị a na ụmụnna ha si etu ahụ baa overnight nwee ma driver that time na-enweghị ihe ha na-arụ mechara ọ karịghị afọ ise orude afọ ise anyị kwuru ozugbo ndị obodo siri mba ka a chụta anọda kọmitii etu a ka ha chịna ụfọdụ obodo nọkwa ha kịta a na-eme ka ichekwara ọ bụrụ na a rụnyere ha enwere ofu obodo n'Enugu steeti enwere yunivesiti a gara tinye ebe ahụ o mee ha na be ha na-agbanye emewara land kọmitii ndị niile na-abanye n'ime kịta n'ogwu ndị obodo nwayo ọ bụrụ na ị ga-amata na ego gị ama karịa afọ ise ọgwụ isi na ihe na ọ bụrụ na ịrụta n'ihe ụlọ mara na ị ga-abute na ndụ gị niile ọzọ bụ na ndị a m fụrụ oke mbọsị eke ma waịfụ na-akọrọ m akụkọ onye ya na ha nọ na line na ime Alaba ọbata kpọọ nwaanyị abacha nwoke a maara ya sị onye aka ntagide ọkpọ nwaanyị abacha tagide abacha onye gasacha eri ọcha nwa bịa buru abacha etu a ka esi n'ebe ahụ kee abacha onye ọbụla nọ na line onye ọbụla chọ ha n'ịta ha taa abacha wee mechaa ya na ma waịfụ wee kpawa ọsọ na ya zụtara ego one na Alaba na ọkwa nwa nke Akaba University mbọsị nọ na year 1 bụ ihe na-eweta ego na year 1 ọ gbaa na efensi ya na-ekwu okwu iru ụlọ kịta nwa aka na-azụ n'akwụkwọ tụgharịziri zụwa ndị be ha a wee na-anata ego were na-ego onye ndị mmadụ abacha na Alaba kwenye na ya bụ pọmpụ akpọpụ ego nọọsụ ka a gaa Thanksgiving si Chineke ime isi ọ dịkwa gị mma ebe ka o si weta ego mbụ nwa nọ na year 1 nwa ka banyere ọfụ na year 1 jos na-eja mbụ nyawa na-eweta ego o famili niile ji eme odogwu ọ na-enye gị na-anara odomanya nọ ihe anyị kwuru dịka ọkụkọ broiler ikekwa ọ bụrụ na e nwere etu esi afụbụ ihe n'anya sịfụbụ ihe n'anya ọkwa ya na-eweta onye bụ ikuku ewu na-efu ya mbụ na ọtụtụ ihe na-eme kịta bụ ọ na-eme etu a ị na-egere ụdị akụkọ a ị na-amata na ya bụ ihe ofu nwanne m nwoke nke a mere m n'ahụ ofu nwanne m nwoke anyị nọkọtara na Lagos na ụnụ bido soro imewe ihe ana mkpo ya afacha nwoke m ịma mbịa ka anyị na-achị Lagos ebe anyị niile na-agba mbọ keke iji ga-eji nata ebe a bụrụ gụwa ka a na-aya mgbe niile a na-ekwu maka na ihe ha na-eme bụ ekoruko ọ bụrụ na ị nọ n'Enugu ịma ihe a na-akpọ ọgbọ na-eti ego ọ bụ eziokwu na gọvanọ emechie nye kịta mana echeghị m na mmechite ya dị mfe o wee fọma grupu ọgbọ na-eti ego ebe ọ bụla ị na-arụ na a ga-abịa nara gị ego ụmụ ihe ọmụnile a na-eme mana nke a abụghị nsogbu ebe nsogbu nọzi dị bụ na ha fụ anọ ọbụla ọ dị ka a ga-asị na onye nwe ya nọ nso maọbụ na onye nwe ya n'aka adịghị ya maọbụ na nwaanyị enwere nke mma nwaanyị ka di ya hapụrụ n'aha the only land nwoke hapụrụ nwunye nwaanyị ikpeazụ o wee kpọrọ papa ya ka egoro n'aha mgbe gboo o wee kote okwu si na ebe ọ bụ na ha ericha na nke ọzọ na ha akwụcha papa ya ụgwọ papa gị nwụrụ mgbe aka kuru n'aka na ya ga-eweghara n'aha wee kpọrọ ma ndị kọọtụ na ya o nyegidere ego nyere otu ndị polisi n'isi nke bụ na mgbe a kpọrọ ma polisi onweghị polisi kwutere a na-esi nwaanyị metọ ndị kọọtụ na ya dibịa na ya
ejide mma kwado ọgụ na onye ọbụla bịara ebe a ihe a na-agwa gị bụ ọ bụrụ na ọgụ a chọrọ igwe a na aha ịmago na gị na ha kwutara na ana bụ 20 million ya bụ ana 20 million anarịgodo 10 million si na nke ọzọ na gị ma na ana bụ na value ya bụ 30 or 40 million na a na-eresi ya 20 ịmakwa ihe a na-arụ iwetezi another 5 million for case ha ga-eprotect ihe ha ga-enye gị bụ ofu ọnwa na ofu ọnwa gị rụọ ụlọ n'ime ana ahụ kwabanye n'ime na abịa n'ikpe na ihe ama bụ ọkụpa ya kedu onye bi na ya ụdị 1 month ị ga-arụcha ha ga-eprotect ma polisi ma dibia ma ndị kọtụ ma ọgụ ọbụla dị n'ime after 1 month inye ha balance ha eririe chụọ nwaanyị taa anụ ṅụọ mmanya chọọkwa another land emegide mbọsọ ọ dara nwụọ nwetaghị ihe karịrị 5,000 naira na akaụntụ ya ọ jọsụrụ na ọ na ihe na daa na ana etu a ka o si nwụọ enwetaghị ihe karịrị 5,000 naira na akaụntụ onye a na-ere nta ere nwoke a goro ana nke a mma ọ ka dị n'Enugu taa mụ na enwere oke nwoke a nwere ana goro ana ahụ apart from ebe ahụ ọ ruru ya mgbe ahụ ọ tụkwasịghị ihe ọzọ n'elu ọ bụrụ anya mmiri nwaanyị ajadu gbere akwa na ana ahụ na-anara m n'ike bụ ana di m nyere m ya bụ na ụfọdụ ihe anyị na-eme n'ụbọchị tata bụ mgbe ụfọdụ anyị eche na anyị onye anụgo epetịka ekwu onye na ọ karịghị afọ 5 bụ ma afọ 10 ka enye ya afọ 10 afọ 5 ha gafe ile anya ụfọdụ ndị koro buga mgbe ahụ ụfọdụ kpatara ego mee gha dị ụtọ na ego ha na-akụghị akụ ka mkpụrụ otoho dịka osisi mịta mkpụrụ 1212 achọwa na ego chọwa ma ego a ga-eji nwaanyị mụrụ nwa ego a ga-eji na-eyi ọmụgwọ mana ya bụ nwaanyị mgbe ọ na-abịa na agara mee ntamimo buru enwere ofu otu ụmụaka be anyị na-aba mgbe anyị pere mpe ebetiga ewu m na anụma adọchi okwu otu ahụ ịbanye ya ndị ọzọ niile ga-abịa meru oriri ị ga-emeru ha niile oriri na be mgbe ahụ apekapekwere mpe anụgọ klas 1 ka a na-agụ ka primary 6 aka nọ erubeghị m 20 years nwee n'anya ha niile site n'isi ruo n'ala ha yesa a na-agba bụ onye na-agba ọkada ma mgbe ahụ ọkada bụ a na-eme edebe ọkada dịka biznes dịka mgbe ahụ ejibeghị ọkada gbawa transport na ihe a na-eme ọkada bụ inwe ọkada ma na iji ya na-eme ha na inwe CD 175 ma na egburugo big boy ha yesi na ha na-agba mgbe ahụ bụ ọkada ụfọdụ bụ ndị vulcanizer a na-atinye ha n'otu ahụ chi Ebonyi steeti isi arụsị ha gara bute eji eme ha chi Ebonyi steeti imirikiti ndị na-eme kpatakpata ha mere mgbe ahụ bụ na ha rụtara ụlọ ana obere ụlọ ana anya ka ha ji banyere otu nzuzo na-eko makwa onye anyị bụ makwa onye anyị bụ ụfọdụ n'ime ha ego ha iru ha dị afọ 5 otipịa ego ha bụ ego eji taa nkịta ma ndị banyere na-ata nkịta ego ha bụ ego eji taa gwogwo ego ha bụ ego eji taa anụ ṅụọ mmanya okwu agwụ ike kwochuo nwaanyị mana ọ bụrụ na ị chọọ nke na-ata ndị ọ na-atọ ụta tata bụ ndị nne na nna maara na ụmụaka na-agafe ụzọ wee kwenye ha gawa n'ụdị ụfọdụ gara anata ha ego gaa mee Thanksgiving gaa ma na chọọchị ụkọchukwu ekpe ekperesi ihe ọbụla ọ na-eme ya gazierie ndị uche ha dị elota ihe ọbụla ọ na-eme bụ ihe dị mma adịa ya maka na ha maara na ekpere ha na-ekpe na o nwere ka ileg ọ bụ eziokwu na Chineke na-aza ekpere mana ka ha mee nke Chineke na-ama mpịa ya bụ biko na ihe anyị na-ekwu okwu ya bụ na ọ bụrụ na unu n'anya nke mere eme etu ọ dị nya na etu ọ dị taa ị ga-eji ya mara etu ọ ga-adị echi maka na ụfọdụ ezinụlọ ahụ gara tinye aka na ọcha agbute na ebe ọnọdụ ha nọ tata na ụfọdụ n'ime ha na ezinụlọ ha na ụmụ nwaanyị ha dị anụ di na ụfọdụ n'ime ha na ọnwụ ike na ọnwụ mberede bịara dị ha ya sụrụ ihe na ị ga-enye nwa gị bụ ezi afa na ezi afa ka ego ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ezi afa bụ ihe imerụ omume imeri idewe mkpụrụ ịkụrụ idewere ime ịkụ aghara mkpụrụ ọma dewere ha zụọ ha n'akwụkwọ okwu agwụra ịchọda bilion ị ga-enye ha epechi ọnọdụ ka anyị na epechi ọnọdụ anyị na ụbọchị taa anyị nwekwana maka ngwakọ ụlọ ndatin parents ka m chọrọ ịgwa nke gị bụ nne na nna
nwa gị nọ skuul wee na-eweta ego na-enye gị ị na-enwe aṅụrị gee ntị ka m kọwara gị nke ma ọ bụ the next sacrifice nwa ha ya eji gbam hapụ ihe ọ bụla ọ gwara gị ịjụọ ihe ọ na-eme ọ sị gị na ọ na-eme forest ma ọ bụ na ọ na-eme na skuul ka ọ nọ na-agụ akwụkwọ na-eme that one nke ma ọ bụ ikwurigba kwetere nwa gị na-eme forest gee ntị mụnwa bụ Chidera Epetike ndị Igbo na-asị gị dat na nwa gị bụ onye ntọrị mmadụ ọgwụ ife ha na-ekwu eje ebute ụmụazị edobe anara nsọ nwa gị na-eme ya ị nọ na-agụ ụfọdụ n'ime ha bụ ndị na-elepasị mmadụ ụfọdụ n'ime ha bụ ndị ritual asaa na-abụ nwa obere edidu for sacrifice nke nwa ya bụ next sacrifice ana ụmụ gị ịya anọ ị na-afụ ka ụmụazị ahụ ezuru azụ maka ha si eme na nwere ike ịdị lọki o dipendị nke ọ nọ na ya etiri gị ọya ịyagide were ego ọ na-ebute ego a na-agwọ gị ichere ọgwụgwọ na-agwọ gị ọgwụgwọ ịya ayagide ịtana nwa obere onwe ka ọ na-agafe 2 years oru onye ọzọ maka ekwensị ha emebere gwifere ekwensu onye gị gift ọ ha emebere oru nwa gị onwe ka generation gị awipe out ana onye aja ebute that money ya bụ last maka ekwensu chọrọ ka o gosi unu ife so nwoke and watch ndị ha na-agbara ọsọ ọ bụrụ na nwa gị kpata ego ọjọọ batabe gị i wee say that this money shall not enter this house ebe ka moto asị ọ sị gị na isi buru moto get out a man do for sacrifice maka unu enwego bitterness ilu ọkpọ afa gị reject gị aka gị dị ọcha ndị nne ọka ụnụ nke n'isi nwa gị ke mara ọ na-eme ife ọjọọ ihe o kwuru ịnata ego weje Thanksgiving ịnata ego wee na-eme ewe ịnata ego n'anya ụdị sacrifice ọsọ gị mebe ụdị ọka gị na-enyere ndị mmadụ ụdị ọsọ aka sọkwa ya bụ data na-enweta ego iwe na-azụ ndị ogbenye it doesn't count that may cost ka ọ bụ you and I use gị as sacrifice etu nwa gị si use ndị nke ọzọ ka anyị si wee use gị use kwa ụmụ gị ndị fọrọ afọ wepụ n'aka n'ife ọjọọ ihe a bụ ime obi eziokwu o nwere ndị ọzọ nwe chanel ọzọ nweghị gwa gị eziokwu eta isi ekwu ihe a na-ekwe ha ka ọ tọọ ụtọ anyị kwe ka a chọọ anwụ anyị ekwe ka Facebook wee monetize ya ihe a na-ekwe bụ ka ama na ọdịmọya dịkwa na Igbo once again so ndị banye kene m na-asị dat na ya bụ ime obi eziokwu Ugwumba TV anyị bịara asị ndị nna asị ụmụnne asị grandfathers at the same time nke ọbụla chọrọ ichuzo na ya mana ọkwa mana ịgwa eziokwu ịchọ ịnụ eziokwu tune to this channel ọ bụla ịchọghị ịnụ eziokwu go to another channel mana ihe ọ bụla ịntanetị unu wee fụ ihu na-aba ịmara ka egbe ama ịka ma nwoke ifo this my handsome face gbaba ma nna a na-awụ okwu agba ekenekwa m ọnụ Epetike Ugwumba nke taata abụghị mbọsị nne ekene ikene m maka na enechere m anya udene gara sacha ahụ so ụmụaka ene na-eri ya ka ya amago mma kịta nwa nke na-ekwu eziokwu wee sị ya na kịta ka njọ pụtara ihe udere nke arụ eme ya ọ ka iwe mara n'ebe ahụ ka ị nọ na etu anyị na ha ekele emo ji wee bụrụ handsome na njọgụ na kịta ka njọgụ pụtara ihe nezennu biko nụ imechi ọnọdụ nke m bụ biko onye a na-agba ya mara onwe ofu onye a na-akpọ Reverend Balogu bụ ihe na-ekwu okwu Chukwu onye gbanitere n'ime ihe ndị otu nzuzo a wee si ọkadị ndụ ọ sịrị na 7 court ka 14 court 14 ya bụ onye isi 7 yes tupu Chineke akpọ ya enwere ofu ihe o kwuru ọ sị na ọ bụrụ na anyị nọ n'otu nzuzo a na ị ga-erota na enwere mbọsị ọ na-abụ oruo mbọsị ahụ a na-anabata unu na enwere ebe ọ na-abụ oruo apịawa unu ihe aga na-apịa unu ihe a na-apịa unu ihe a na-ekwu ihe dị agha na ụfọdụ ndị Igbo amaghị ihe a na-ekwu na ihe a na-ekwu bụ gịwa bụ onye nzuzu na ha nọ n'ime ya na-achọ etu a si pụta gịwa wee na-abata na ị kwesịrị ka a pịakapụ ntị ya bụ na ịfụ etu a na-apịa ha ihe ada apịa ha ihe nke imere ha ebere maka gịnị na nzuzu na mkpokwu na iberibe bụ n'isi nke o nwere helkwọta ịbata ebe ha nọ ndị nọ n'ime nọ na-achọ ịpụ apụ gụwa na-ekwu okwu ịbata abata akụkọ ikpeazụ m bụ na ofu nwoke na Trade Fair Complex Lagos ọtụtụ afọ gara aga ka nwunye nwoke tolitere gụchaa akwụkwọ ọkpọọ ya wee kpọrọ ya onye pastọ na-eme preaching ya na ya na-ere ofu ihe kpọnye ya si ya kụziere ya nwa ahịa
nwa wee mụọ ahịa afọ na-abụ ndị mmadụ na-asị kedu ihe na-enwe oke ma ọ nyanwa bụ guru n'ahịa ahụ kedu ihe o ji kpọnye nwa ya ka ọ gaa mụọ ahịa aka pastọ nwata wee mụcha ya 2 years o doo ya anya na ọ pụta ọsị pastọ ekene ya kwụọ ya ụgwọ ya na-ekwu o wee kwuozie etu o si bido ahịa a na-atụ anya na ọ ga-eme nke a na ọ ga-eme nke a ọ ga-ebunye 10 kọntena mepere ya nke ameba o wee kpọọ ya were 500,000 naira cash buru ya etu a bunye si were ga-agba mbọ ndị mmadụ gbaka mama nwata gbaka a na-akpọ mitin nwoke asị na ihe ya mere ka ya mere akpọgidere ya mitin kpọgidere ka ị ga-eji chụọ ofu nwa nwoke a mụtara ihe sụchara ka o bido tawa afụfụ ọ bụ ọyịtazi afụfụ ịmago ihe ndị ụmụ nwaanyị na-etu nwa na-eche eme emegide na trade fair complex oru ofu ụbọchị ka ihe adakọtara nwoke wee kpọbata nwa n'ime ụlọ kpọbata si ya gbachie ụzọ nwata gbachie ụzọ ọ sị ya mgba mepe drọwa nke a mepe ya kụja ego juru ya mint ego apakịrị ego oju na drọwa o mepe nke a si oke mgba bunye ebe ede fụ ebe apakịrị ego cash ọ bụ ụdị nke ihe na ọ sị na ị maara na enweghị ụdị cheki ya ga-abụ ede tata bank reject ya mana ka ya gwaghị eziokwu na ego a ya nyere gị 500,000 na ịmara mgbe ya dewere ego a na ego a bụ the only money bụ ego na-akụghị mmiri dị n'ime ụlọ a ya nwere ike inye gị last card ya mgbe ya gwara esi gị gaa mụọ ahịa n'aka pastọ iche na ya dị iberibe na ya achọghị ịkpọta gị n'ebe ya nọ maka na ọ bụrụ na ya kpọta gị n'ebe ya nọ na iru ọnọdụ a ya ruru na ị ga-enwe ego mana ịma nwa udo na ihe ya na-eme bụ ka ị ghara iblame ya mgbe ọ ga-eru na ya akpachago akpa na ana na-enwe ụdị ego na ya na-enweghị mana ya achọghị ka ihe na-eme ya kịta na-eme gị na ọ bụrụ na ị tizie na ịbụ isiekwu ọnwụ ngwa na ya gị ga-agoro akpa tinye aka na akpa gaa gote Ghana must go paakịrị ego a niile ifuru kịta na anụ bujuo ya ofu akpa buru ya pụọ na ihe a nyere igbo afọ na-abụ n'afọ na-abụ a na ị ga-ana-achịta azụ gbara aka agụụ a na-anyụ gị kpakwu ị ga-ana-achịta azụ na ị na-achịtakwa azụ ọ bụrụ na ya ka dị ndụ mgbe ahụ ya bunyekwe gị ọzọ n'afọ na-abụ ka ị ga-adịkwa ọgwụkwa na onye abụ ihe so ego a ifuru unless na ya kpọbata gị ebe ya nọ na ya kpọbatazie gị ebe ya nọ o ruzie mgbe ọ ga-adị ka ọ ga-adị ịtawo na ọ bụrụ na nna ya gwara ya eziokwu ya bụ gị jiri ego a ya nyere gị hapụ akụkọ nne gị ụmụnne gị na asụsụ ego a bụ ego ọ ga-abụ ijiri gbata mbọ tata na ama nwa aka dị gị ekodo gị echi adị ama gị jiri aka gị ghara ofu nwata bewe anya mmiri bebe juo kene ya pụọ awụchi na m ga-ama etu akụkọ a si gaa n'ihu maka na akụkọ akọrọ maka anọghị m ebe ọ bụrụ na mma ọdọ na mma chọọ na m onye ahụ onye kọrọ m aka m ịga jụta asị etu ya bụ nwata si mechazi eme maka otu gị aka orugo afọ 10 akọrọ m akụkọ ihe anyị ji na-ekwu bụ onye akwasa ahụ mara onwe adịkwa ama na enwere ebe ọ ga-abụ inecha anya na ihe a na-emuke itinye isi mgbe ọ ga-eri gị mgbe ọ ga-enu mgbe ihe ga-eme gị ị ga-ebe akwa ya bụ na ọ bụrụ na ị ga-anụ ihe tata gbawa dị ka nkwụ agbana ka ngwọ na echi dị ime onweghị onye ma arụ ihe ga-eme echi akụ na ụba dị n'ezinụlọ ọbụla kama ọ bụrụ na ị nweghị ụmụaka gị ga-enwe ma ọ bụ ụmụ mana out of every 4 generations na every family na akụ na ụba ga-abịa nata na ihe ndị a na-atụnye aka n'ebe ihe a na-aga ime bụ ịga fast forward ma ụmụ nye m ego ha ga-eri ka nri ya tata ha echee na mkpasara ha ego imewezie ụlọ a niile eji ya bụ ego rụọ ọ na-iyi ụmụaka ha kunitezie ọ bụrụ nke na-agba bọọlụ ọ gbata bọọlụ tata echi onwe injuri ọ bụrụ nke ịbụrụ isigodị na ị na-aga ịgba ashawa ofu afọ ka ị bịa mee ka ijiri eba uru ị ga-ebute ọrịa eburu gị nata nsogbu ga-adị nata maka na erigo family gị na generation eri except ma ọ bụ na Chineke napụtara onye ahụ n'ime obi ka ị ga-anụ ụdị okwu a n'ime obi ka ị ga-anụ akụkọ a ma ọtụtụ ndị anyị na ha na-eme ụmụ ihe kọntentị a na-eme ka ha buo ka ha dịka onye a ka ha dịka onye a
ị maghị etu onye ahụ kwado ị maghị ebe ọ gara ị maghị ebe ọ tinyere aka biko jiri ya nwayọ ka ofe rụrụ arụ zụrụ anyị biko in addition na ka nkọwara ihe dị n'ego ifrum ego wealth dịka fan table fan or standing fan ọ na-eku like this o nwere heat ejugo ahụ table standing fan kurube ebe na-eto a i relax ya ọdụ ahụ bọrị ọnọdụ move je kuo onye ọzọ ọ turn kwa round ọ bịakwa like this back kwaghị again eto ego dị ego nwere permanent place ọnụ akụ enwebe mana ụfọdụ na-abụzi ihe na ka agwụ nkịta ụfọdụ na force the fan ahụ ọ bịaluo ọpịa hold of that fan ọkwụrụ ofu ebe ndị gọrọ na aka na-etinye heat egbuo ha ana heat a na-egbu ha nyenwa n'anya fan ahụ ọ dị used to fan ahụ ụbọchị that ihe ya emebi ife ji fan ahụ emebi ifo that na ọtagbuo onwe na ofu because man be without it kpata ha ji ekwu so that na kama ọnụ na-eri ya akwụsị irinu nke na-eri onye ọbụla na-asụnya bụ ihe na-enye ya ọfụma maka ọnụ niile kwesịrị irinu fan a na-ekurugo asị akịdị gbara onye gbara nwunye di biko wenu nwayọ ka ofe lalo zoro anyị nne ebunekwe m Ugwumba ekenekwe m